Great ambassadors. Great. Great ambassadors. Great. Great Ambassadors Club of South Korea. One the number. Kaime no punanio. Ugachazugo nwe, Ugachazugo nwe. Ụgbana nke telu linarụ, ọcha done nke ọcha fọdụrụ, gochara che nwere ọchụchụ. Ụgbana nke telu li, ụgbana cha done nke ọcha fọdụrụ, gochara che nwere ọchụchụ. Ugachazugo nwe, Ugachazugo nwe. Ọ bụrụ maka nwa gbara afili na ọ bụrụzikwa na obele nwa ahụ, mana ntụ ịba ọcha ugo busue ọchake. Great Ambassadors Club of South Korea, anyị achakego, anyị na-etizi ka ọnwa, anyị na-eweta ife, na-eweta udo na ịfụnanya. Otu anyị bụ otu obi nwanne dị na mba. Great Ambassadors Club. Nenu nwa gbara afọ ili Igwe OSINACHI na Junu ọkapụta obere nwa, ọkapụta nwatakịrị, ọlụgbago ọgụ okpolo bịa n'ụwa, ọgụtago n'ije bụ ọnụ. Great Ambassadors Club bụ na anyị ekwugo eze. Otu anyị bụ otu obi nwanne, mgbatonufa nwanne dị na mba, tonufa nwanne dị ụsọ. Anyị adaba ụlọ na anyị efuru gbamgbam, n'ọkwa ezigbo mmadụ ka anyị ji eje obodo. Anyị si obodo dị iche iche bịa, mana obi anyị wee bụrụ ofu. Nwanne dị na mba. Ọ bụ amụ nwa ọbụlụ n'ụwa, agụ anya afa dị mma, nwa na-eto afa na-eto. Nwata lụọ ebe o ji mmadụ eme, ọgụ ghalị onwe ya afọ ga-eji wee mee onwe ya, afọ ga-eji wee mee odogwu na-akọwa onwe ya n'ọgbọ. Mgbe anyị na-ebido, anyị celebrate ụtọ ndị Club of South Korea. Anyị wee na-aga n'ubi, ya bụ chi wee na-aka, mmadụ wee karịa, ego wee karịa, kọntaktị karịkwue. Ndị odogwu onye nwere ụlọ nwere ife dị ọgọ. Udanye jezugo ụwa, ọlụ ọma nye jezugo ụwa. Uganya chazugo n'ụwa, uganya chazugo n'ụwa. Ya ka anyị ji babalo si n'ọga dịkwanụ mma.
a na-ekili mmanwụ n'obodo a na-ekili onye na-etinye eti n'ọkwanụ kosili gbatakwụrụ anyị bụzi Great Ambassadors Club of South Korea ndị a na-eṅomi eṅomi ndị nwere obi nwanne ndị eji okwufe n'ife na South Korea n'obodo oyibo Great Ambassadors Club of South Korea Ekwueme Ezuka Great Ambassadors Club unu dị mma Ezuka unu bụzi nwanne dị na mba unu bụ nwanne dị na mba onye bebe nwanne nye bebe onye libe nwanne nye libe onye jide nwanne nye jide kwuo onye libe olota nwanne Great Ambassadors Club n'ọbụrụ onye weta ego anyị edekwunye afanya n'akwụkwọ anyị ga-atụle niile mmekwa ka isi eme inwekwe n'obi nwanne ịma kwa mkpaji oyi gị ka igbo onwe ya ọma onwe ya ma ya mana nke onye ọzọ Ambassadors Club bụ otu obi nwanne Great Ambassadors, we are great leaders in our different families, in our different businesses, in our different communities. Nobody alienyo, anyị kwadola ọfụma na nke ikpeazụ. Great Ambassadors Club, unu dị mma. Ezuka anyị anaba na Nsụka site nwanne dị na mba aka na-achị Ambassadors Club Ambassador Chief Amechi John Ezemma oke nwa na Nsụka bịa Executive Officer J.A. Ezemma International Onge bụ Chairman Great Ambassadors Club na South Korea Gibukwa Chairman Enugu State Union Tondichon South Korea Gibukwa Chairman Tondichon International Catholic Community na Korea onye ukwu na onye nta ekwelugono ọrabiala ije ekwelugono ọchịchị dị gị n'akara aka asị na ijere obodo oyibo ndị Nsụka ga-esiga gị Abuja na National Assembly ị ga-anọchite anya bao maka na ọchịchị idolugo anya afụfụ ịdalụ n'elu ụwa mgbe ụwa na-atụgharị odogbuo onye mmanụ ị ga-emesịa bụrụ ọgaranya Kene sweetheart gị n'ụlọ Jennifer Ezemma osilọra nwanyị dị mma Chisom Home Food Restaurant na Boson ebe nlecha ka gbasili ike nwanyị nwere ezigbo omume malụkwa oke esi ite oke nwa ndị golibe mgbatu enu na oke nwa wenu na oke nwa na Nsụka na na-ekwu ya oke nwa oke odogwu Chairman anyị na Nsụka oke nwa
Chimso Uchendo Donu nwoke dike bịa nwake bịa nwa na South Korea anne mụlụ gị mụlụ dị mba the traditional prime minister Ogugu Autonomous Community n'Ikwu Anọ Ụmụahịa na Abia State na Biafra land vice chairman Great Ambassadors Club onye na-ekwu okwu n'okwenye bụzi mayor Ambassadors Club anabuzi mayor na nkịtị anabuzi mayor na nkịtị president Abia State Union Foundation na Korea aka na-echekwala Igbo ego na nzukọ ndị Igbo n'obodo South Korea CEO Tom Multi Links Services Keno dozi akụ gị Mrs. Salema Degefa Uchendo ezigbo nwa Harry Celestia the Great of Ethiopia ebe ọ bụ na ibe dị mmadụ ndị ambassador ga-eje nweta nata maka ibi ezulu keme n'ode jinjim onye nwanne dị na mba Ambassador Chief James ife ndụ ọnụ oguzo ka ngwa onye ọma oke nwa mụrụ n'ọha mkpa ụmụ ọma kingdom ndị ọma abịrịba ka isi eje Petron Great Ambassadors Club nke South Korea President Bright Investment Limited South Korea President JJ Global Brothers Nigeria Limited Amsterdam Industries Limited Pioneer Abriba Community Pioneer Great Ambassadors Club obodo South Korea Keno dozi akụgị Chidimma James Ifendo obodo nwanyị ọma onye ọma nọ n'ụdị mma nwanne dị na mba anyị ka nọ n'Abriba nnukwu mmadụ erika n'Abriba Ambassador Chief Morris Ọnụọhakalụ Ọchụọhalobu nke izizi n'Abriba 1000 Ogbuefi onye mkpokọta ka nna bụ ife ahụ ogbuwara ụzọ ndị ọzọ na-agazi n'ime ya mana onye na-ekwu okwu ya denyere mkpọtụ mana ọ bụ great achiever Chairman Director Ufaku Company Limited South Korea Pioneer Great Ambassadors Club Pioneer Abia State Union Pioneer Abriba Community na South Korea nwoke nwere akụ nwe obiọma Keno dozi akụ gị Lolo Lizzy Ọnụọhakalụ mama ejima dịka iso na ndị na-eme o so na ndị nwe obodo enwe ọjọọ ha n'obi so na ndị nwe obodo enwe mgbe tụnụ nwanne dị na mba anyị ejebenu na Anambaranụ n'ụmụ enwelu mana m afetentu mmanụ ya Ambassador Chief Williams David Okeke Akwevi ụgbọbulu Ochendo ndị Igbo na South Korea former chairman ọhaneze ndị Igbo South Korea nna nyerugo Biafọmanya CEO Mark Williams Import and Export Limited Gino dozi akụ gị n'ụlọ Tonia Okeke ọ dị ụkọ na mba nwanyị ọma isi eze na-ese okwu Mama Kachukwu unu bụ nwanne dị na mba Igbo mana mani de mmiri nwoke titi ka m na-ejenu amje nzute nwa na-akpa ike Ambassador Chief Benjamin Iwuchukwu na Jemba Benjamin so na mmanwụ anyasị ọzọ nwafe nna kembụ na mbụ n'oke titi National Law Great Ambassadors Club iso na Pioneer Great Ambassadors Club onye isi egwu ka nna akpọ
CEO Bencolion Investments Limited. Ina lono gi wanyi chukwu ji chogi mma lolo Sylvia na jemba osodi eme agwala wanyi kibe ya mmanu obi die obi na South Africa ngwa twenu fa nwanne di namba onyo misa ko byakeneli isi akurabi Ambassador Prince Henry Awa, the Prince of Edda Kingdom. Akani de la nyaupo na Great Ambassadors Club nke South Korea. Yangwa bukoda kupo na Ebonyi State Union, Tondichon, South Korea. Kenelo Logio, Princess Joy, Ezine Henry, Angel of Love. Isha kurabi ima paifeli mao haba asimba twenu fa wanne di namba anyarabu sene da kingdom api okaina batazinu oke mamu kaina chango bodo Ambassador Chief Lawrence Abani Okotwe Ogbuefi Nwakibie na Afikpo Abado Dikok Nugwego Okudo Nkisisi na Great Ambassadors Akana Ebonyi State na Tondichon, South Korea. Vice Chairman Nsukondi Igbo na Tondichon, South Korea. CEO Trilink Company International Limited na South Korea. Kenela anyị lolo gị o Ngozi ka Precious Abani Okotwe Odibeze nwanyi ka ibie mmanụ maka na nwanyi mmanụ obi die ndị asịla na-asị yo na fancha na ọbụ na asịnụ asị mgba twenu fa nwanne dị na mba anya na-abanụ nteje Ambassadors nwere mmadụ yo na nteje abụọ Kingdom. Ambassador Chief Prince Chike Christian Aniukwu Igwe nteje ụmụnna nwezuakụ na nteje abụọ Kingdom. CEO Royal Traders Limited na South Korea. Treasurer Great Ambassadors Club nke South Korea. Kendo doziakụ gị Lolo Rachel Aniukwu aka na-edoziakụ Stainless Madam nwanyị ọma ọmalịcha Uganda. Agwara m unu na ebe ọ bụ na ibe dị mma dị n'enu ụwa Ambassador ga-eje nweta natanụ ngwa twenu fa nwanne dị na mba anya bata na batete Anyị nọzi na batete Ambassador Kenneth Chijioke Nzako Nwaba na South Korea Nzako Nobi Eze Dike na batete Pioneer Ambassadors Club South Korea Inu onyinye Chukwu obi nwa Nzako Nwanyi mobi die lola aba Anyị na-atụ anya gị o maka ife mmadụ aghọrọ ife onye ọzọ Ambassador Chidi Okonkwo Chifu Kenneth Nwokonkwo Ogbobiakoba Nze Noke Titi nne mụrụ gị mụrụ akpụ nwa Dimpa CEO Goldstein Empire Limited a division of Kenchidi Investments Limited South Korea. Provost Great Ambassadors Club nke South Korea. Aka na-echekwala nyego Anambra Union na Tondichon onye chiki ichichi odogwu ezigbo nwa late chief EO Mwajo ACC Ogbuefi nọ n'enyi n'oke etiti ani na-eli n'ife Olieko Agụbanze Okechukwu nwanyị ọma
Terizo Konkwe Dibuko Dibuma Ojidi Emenwa Onubu nwanne dị na mba Anya nabana libo chọba nwana yezo na consider Anya nabana libo chọba nwana yezo na gbakọ Also Ambassador Fidel Chidube Mumwani Unyoma Chief Priest and Ambassador Ezemwo CEO Felix Fidel Energy Resources Limited But consider it's not Consider it's not money I will Oliego Nukego I will Oliego Nukego Ambassador Chief Fetnan Ezimwo Kereke Udogune Bagumbo Nkisi Sinutulu Fedeko Investments Nigeria Limited Kena Dosia Kogi Eziwanyi Duko Lawrence Yakufebo Omobidio Stanley Wanyoma Onobu nwanne dị na mba Anya batago na mkporo mmadụ ka anyị chọwe bịa n'ụwa obodo mkporo mụrụ nwa na-eme ọfụma na Korea Ambassador Sahombo Ezinwokachi UK mkporo UK na mkporo onye nwere oge nwere ife dị ọgọ enyi ka nwanne 1 na mkporo enyi ka nwanne nke izizi na Lometogo enyi ka nwanne nke izizi na South Korea CEO Humble UK Company Limited Humble UK Movies Productions Limited Humble UK Designers Nwokomenyo hae aka nedela nya kwukwego na Great Ambassador Financial Secretary ni Odogwu Gwenu ya enyi ka nwanne Humble UK na mkporo enyi ka nwanne Humble UK na mkporo Humble UK kudie noche n'olukwa na kosi elu n'egwu igede enyi ka nwanne Humble UK na mkporo olukwa na kosi elu mgbe ndị nwere ego ji akpa ike n'ọgbọ enyi ka nwanne Humble UK na mkporo Great Ambassadors Club unu dị mma anyị nwere kwado mfo anyị bụ ndị kwueme anyị na-esi n'ụlọ dele nwa pụọ n'ezi eziụka nwanne dị na mba ya ka anyị ji aka anyị bụ na mba nwanne dị na mba anyị bụ nwanne dị na mba Ambassador Timothy onye gwelo mmụọ ya nwanne kwezi ọkụ mmụọ ya ọ nara jokwu ochekwede bụ nke izizi na nna ochekwa na mbara ka egwu na oe ototo ya ọtọ na Glora Cameroon Chikwebe Officer na nzukọ ndị Timolinki Nigeria Limited Odo Ọrakụ kwọrịa n'ịgba mabata ibe ịnọ Ujaraba ijije ọbụ eme ọgọ saiche ndị anyị bụ nwanne dị na mba anyị anaba ndị Ebonyi steeti Sude Ambassador Nwike Uchenna ihe dị ọbanisa Unique Computers Nigeria Limited Accessories Networking Small Jalaba PRO Great Ambassadors Club Ide wite iwu nwanne dị na mba Ambassador Chukwu na nso Chukwu na eke Soko Osaka Japan Odogwu Soko Group of Companies PLC Chief Welfare Officer and Ambassador Vice Welfare Officer Ghana Brown Odogwu Ketiti Zinis Ukemme Kenelo Nelly Adeze Asa God Umubu nwanne dị na mba nwanne dị na mba
Anye chigazienu na briba ife nwe na briba erikanu ekweme ndị Igbo na Korea onye ọma nino nso Ambassador Chief Francis Ebutakalo Ebube mba gburugburu enyi abịa na South Korea ekweme ndị Igbo na South Korea President Frek Corporations President Magic Fingers Restaurant na Busan South Korea irisiani na Magic Fingers ikekweta na ndị na-eslipa nni bụ ndị Chineke nyere akalaka isi nni dị mma Pioneer Abreba Community na South Korea kenodosi akụ gị lolo chinyere pụta ijere nwanyị ike ibe ya mmanụ obi na America na America CEO Fred Global Ventures and Jivon Signatures na United States of America onobulu nwanne dị na mba ndị ambassador n'olugo mgbe ọnwa ji eti yes yo ọnwa tibe onye ọbụ na-enwebe aṅụli etu aka ọ dị ambassador n'olugo mgbe na-eji abịa ụtali ego onye ọjọba abịakwara nga na-eji abịa ụtali ego bịamami ya ambassador elochukwu onye malụ afụ nwa elota nna ezi onye nji aka wee mebela onwe m ọ pụta obie oke nwa mụrụ n'ụmụ olim na-etu Leze Village agụlụzi Igbo ka isi eje otokwu kajara kaja oji mote mọgọ na South Korea alụsị na bịanye ụtali ego senie kemamia LOC Properties Nigeria Limited LOC Free Change Nigeria Limited LOC Garden ebe nlacha aka na-ememme ọ dị n'Enugu na Abuja etesemọgọ n'enu ụwa na-eju ndị mmadụ anya ya ka Ambassadors Club na-esi alụsị n'oge ga-abụlili ọnwa bikosi niile dịka ọnwa dị n'igwe wetibenu ọ na-etili mmadụ ncha LOC na-eme ọgọ ọ na-etili mmadụ ncha ọnwa dị n'igwe na-ebi ọ na-etili mmadụ ncha LOC na-eme ọgọ ọ na-emelụ mmadụ ncha aka na-ekwu ka o meleme ọ mekwakwa ọzọ ọnwa tibe ọnwa obodo Igbo ọnwa na Ambassador ọnwa Anambra ọnwa ndị Igbo n'Asia ojelimba Zimbabwe yeduta ogiri dị mma chienye ezi nwanyị dị ụkọ n'ụlọ final Chukwumerike ọkụ ụlọ ọlọ nwanyị ọnwa anya naba n'izuọgụ obodo Izuọgụ na Ifeme anyị jekwudo nwa na anya aja alụnụ Ambassador Chidi Nwankwọ Chidi Rasta otu nwa n'izuọgụ CEO Brotherhood Investments Limited Lolo Vivian Nwankwọ nọkwa ya ezi ogoli eji eje mba Lolo Chidi Rasta obi nwanne Mbaise egwu onye elute gị n'aka olu onye olu ochie Ambassador Rex obiọma onye nọ na chi aka na chi mba 1 obi nwanne Mbaise Rexmonic Investment kedu maka lọlọ ya lọlọ Amaka Monica onye nọ na chi ọlaedo nwanyị ugogbe eji ele mma Ambassadors Club ife anyị nwere n'oge etiti erikakwanụ ndị odogwu ife dị ọra mma nọkwa ya Nwokonkwọ Ijelenze n'oge etiti Virgin Bell Global Investment Limited na Laba International Market na Lagos Ambassador Kevin Chikodi Mmụọ ụtọ nwanne 1 n'isi Ekenesi Chairman Managing Director K42 Investment Limited
mere bịa keneli Ambassador Uche Onyoma agụsịa ma akụnyere gị kwasị nnu m onye a ga-agụsi ọ natụrụ dike mma na Osina Ambassadors Club nwere ebu nwe mfụọ Ambassador Chief Kingsley Man onye chikino ji mmanwụnụ onye nwere gị nwere odogwu Ugonabo na Great Ambassadors Club nke South Korea Ifeanyi nwere ebuka Great Ambassadors Club ọ bụrụ onye weta ego anyị dekwunye afanya n'akwụkwọ anyị ga-atụle minne mekwe ka nsi eme inwekwere obi nwanne ịma kwa mpachi oyi gị Igbo onwe ihe ọmụ onwe ihe ma ya mana nke onye ọzọ Ambassadors Club anyị nwere ọtụtụ enyi onye gedo ntị ọ ga-anụlụ ụfọdụ n'ime fa ndị enyi anyị emesịa anyị ga-abụ ndị ọzọ haba Chief Johnson Nwadike ọ bụ njamanze ogbebi njamanze odogwu ife onye na-emene n'ụwa na ọ bụ nye aka anyị na-ekwu na ọ bụrụ ka onye ra na-ede Mayor ndị Igbo na South Korea onye ọ ga-adịlị mma oke osisi eche mba Executive Director O Africa West Africa Limited Chairman Great Ambassadors Club na-ekene gị maka na etu onye si eme ka ekwesị akpọ ya nụ jide ka iji Chief Remigius CEK nọkwa ya Omudo Muneke n'Ukiri isi ala mba anọ local government area n'Imo State Biafra land Chief Managing Director Chimejus Motors Limited onye ọcha Great Ambassadors na-ekene gị Chief Emmanuel Ndubiso n'obonni kwesịrị ekwesị Bishop Chinyelu Ugo n'Ugboka dike dị ọra mma ezi nwazi nka n'uwe bịanụ ahịa ejeje mba na Enugu State onye ndu ndị Igbo na Tonduchon South Korea CEO Benobos Ventures Limited Chief Chidozie Obi Okonkwo n'ọha odogwu nnukwu ijele ka nna akpọ ijele Anambra na Korea onowu Anambra n'obodo South Korea ọnụ ọna na mba Singapore nne mụlụ gị mụrụ nwa CEO Golden Diamond Limited Ambassadors Club anyị ekene ego mmadụ ncha ma ndị anyị kpọrọ afa n'egwu ma ndị anyị na-akpọrọ afa n'egwu anyị ekenela ọnụ ncha aka na anyị ejezugo ụwa ude anyị ejezugo ụwa ọrụ ọma anyị ejezugo ụwa udo na ịfụnanya ya ka anyị na-achọ obi nwanne ka anyị na-achọ nwanne dị na mba ya ka anyị ji bili nne n'ụwa mmadụ ọ ga-ata ibe ya daa n'ụwa onye jide nwanne ya ejidekwue onye libe nwanne ya elibe nwanne dị na mba ya ka anyị ji aga n'uwe Ambassadors Club anyị bụ otu obi nwanne ugo chara acha nwere ọchụchụ Ambassadors Club ka anyị lụta na onye otu anya ọnwụ n'ala anyị late Ikechukwu Edibelo Aikomo oge anyị na-ebido na anyị zuru ezu ma na-ejegide n'ụzọ Aikomo were rapụ anyị ma Chukwu kele ụwa na mkpụrụ obi gị anyị amela ọzọkwa gị elozọ baba Great Ambassadors Club unu dị mma anyị mere
eziụka Great Ambassadors Club unu dị ike ekwu eme eziụka unu bụ nwanne dị na mba onye libe nwanne ya elibe onye bebe nwanne ya ebebe onye jide ọlọta nwanne ya enyebe ọ bụ nne ka anyị ji eje mba ije olu ego na-elu ije OSINACHI waya ese kuchi na wolo kene ya yeku ije Great Ambassadors Great Ambassadors Great Ambassadors Club of South Korea one di number ije Great Ambassadors Club ono di ma ekwu eme eziụka Great Ambassadors Club unu dị ike ekwu eme eziụka unu bụ nwanne dị na mba onye libe nwanne ya elibe onye bebe nwanne ya ebebe onye jide ọlọta nwanne ya enyebe